Welcome back to Balabas Gist. My people, you don't finally read though. They say that the people of Okigwe, the youth of Okigwe don't stand up. Say enough is enough. Waiting, they say they happen for inside their land. Come hear the message where they send, go give gentle, and they make up and other Biafra Liberation Army. Say they want them to leave their land. Say their service are no longer needed in Okigwe. My people, I go play the video, may wanna watch as it they happen before we come back and continue. Okigwe Kanda woro kainine. Eji mogera na achi reply nje make up. Nonsense m run na book on na net na akọriri. Why are you calling Opus of the money like contract? Which contract can Opus of the money like? Opus of the man know nothing about me and my people. Nya umu Okigwe. Mutara aruru na akpa. No jo Okigwe to si jogbu onwe ye. Form this security. I want to win you to Okigwe. Ni yarunu na akpa ka eji pụta na arụ na-eme na Okigwe n'ụdị ihe ọjọọ ejizi aha Biafra na nwere onwe na-eme na Okigwe. We are the youth of Okigwe and I win indigene. Otu ahụ gị na gentle na ndị ọzọ si wuru indigene. That is how we are indigene. And that's why iji ohere a mee ka ị mara that na arụ niile a na-eme onye bupụtara anyị nọ maka ihe elelu unu severally ka anyị mara ma unu ga eri adụdụ onwe unu kụrụ nwa nkụtụ unu n'ahụ. Hapụ ka Okigwe kụta ume unu jọ na-agba mbọ kunu mebi Okigwe. Na mbụ ọhama dịka Igbo egbe eji eji ọgụ ndị Igbo onye ndu ndị Igbo Maazị Nnamdi Kanu osi ụmụahịa dị peaceful. Ụmụahịa na-azụ ahịa, ụmụahịa na-azụ ihe niile ya dị peaceful. Ojukwu si Nnewi dị very peaceful. Ihe niile a na-eme n'ala Igbo other communities, other local government and states dị peaceful than Okigwe. Njemekọp ma jụọ gị ebee ka ị nọ mgbe Okigwe na-agba ọsọ asọ ya bịara ichekwa Okigwe? Njemekọp ebee ka ị nọ mgbe e gburu 17 boys in one night na Okigwe? Where are you, the protectors of Okigwe? Ebee ka ị nọ mgbe agbara trust ndị Okigwe ọkụ? Ebee ka ị nọ mgbe agbara mmadụ ike ọkụ? Ebee ka ị nọ mgbe agbara Rogers Park ọkụ? Ebee ka ị nọ mgbe ndị Okigwe na-akwapụsị na-akwaga ụmụahịa? Iru ụmụahịa today ndị Okigwe wusi ndị eji eme ihe ọchị. Ebe ọ bụla ị hụrụ a na-achụ ụlọ na ụmụahịa gaa leruo anya ndị Okigwe. Elugu, our Biafra land. Onitsha, ụmụahịa, Delta, our Biafra land. What is it called? Nnewi, our Biafra land. Owerri, our Biafra land. Ka emere nke ndị Okigwe ji dị iche. Nwere onwe a, ọ naanị gị na gentle, anyị nwewu ndị Okigwe na-azọ ya. Nye local government anyị na unu nwe, we will never allow you people to destroy it. Unu banye ama na ụmụlọlọ tupu obodo gba ọsọ. Unu bichie n'obodo. Ndị unu kwesịrị protect. Usi ndị gbara ọsọ n'obodo. And you people are comfortable with it. Obodo gba ọsọ. Where were you mgbe a na-akpọ ụlọ na-egbu ndị Okigwe? This is na nobody will take security of Okigwe. That you people anwakwala anwa kwuo na ị ga-evisit ka ọgụ ahapụ iwe ọgụ nkịta na ụmụ anụmanụ. This is why you people killed of his own. We are indigene. Ami nwere ike ịchụ unu ha ga-enweta unu. Joint task force achụ unu ha ga-enweta unu. Anyị nwa wudi ala. Anyị ma ihe niile na-emenu. Ebe niile anyị nọ anyị nwere idea. But ihe ahụ awụ ihe anyị bịara. Anyị na-warn unu ka ikwuru onwe gị ugwu. And then meji ohere a na-eme ka ị mara nje backup. Anwakwala anwa tili ga nwụọ ga-emepe ọnụ kpọọ otist ahụ. Ma kwuo okwu visit. Ya unu na go other community na-penetrate. Unu akwala anwa kpọọ otist and ezi nature other places ahụ within Okigwe South. Nwanne ịdọta ọgụ ọgakwa adịrị gị isi. Anyị kwuo na-agwa ndị izu ọgụ wụ ikwu nne m sunu won range makeup. Maka ogbu Owerri ije ogbue nwanne na-anọ nso. Gwa uche to that dịkwa against Biafra. But arụ ejizi aha Biafra na-akpa we hide against ya. Okigwe anwụọla too much. Ndị ọhịa ebiela n'obi mmafu too much. Because of unu na ama anọ. Ya dị unu kwuru ga-abịa were Okigwe local government. Nga anyị nọcha ya onye kwenu nwoke nje makeup. Who are you? Training ole ka ị merele? Combat skill ole ka ị nwere? Formation ole ka ọ dị ka ị mụtara? Ọ maka anyị gbara nkịtị ha nga boot. Na-ele anya otu ihe si aga mụnụ ga-aghọta onwe unu. Ya dịzie gị ka ịwa agụ. Nna anyị nwere ike iyi ọgụ a ebe civilians na-aga anọ
anyị nwere ike ihe ka gaza recruit Abakaliki na-eso ndị nna nna anyị ha n'ọgụ Biafra si na ha wụ ndị Biafra ya wụzie ndị Igbo bịa na-egbu ndị Okigwe ndị nna ha bụ empty stomach defend ya Biafra land n'ọgụ Biafra ya kwesọkọ gba ọsọ you came to kill us it will not work but a chọrọ ime ka ị mara na ọ wụ ndị Okigwe ya wụ na ị na-arụ ọrụ dị mma ndị Okigwe would have called you and appreciate you. But Okigwe youth rise up on our feet and say, enough is enough. Indigene versus indigene. And this useless threat in the put on Facebook. Got a threat in on your on able. One day, and we are ready to go. You dress a hammer on Sunday. They will tell you. Came on how prepared again. I try for that rubbish. I'm a young one. You don't see that we seen them mad. Name a video. You wouldn't mad against Sheba. They wouldn't mad against Sheba. I want to do so. You are not a terrorist. Do you know what this terrorist is all about? Now, gentle children mad whoop you, one, only Biafra, one, only Igbo, Be Yolu, Bere Ike. Give away a thing and net. Say unknown gunmen is working. When has Biafra become unknown gunmen? When did the Biafran soldiers become unknown gunmen? Do you know what is unknown gunmen? People that does not have face. That is unknown gunmen. Then you are now betraying and destroying IPOB, destroying Biafra, destroying people of Okigwe. Arwai Islamic countries with Islamic radicals. All these things we will get through. You don't even know. I want you to bank. Do you think that we are fools? And Jamaica Majogi isn't it whiter than white? Do you know what it means for one to be whiter than white? Our ancestors na-akụpụta okwu n'ọnụ. Onye nwere anwa kwe ka edi afọ ọnụ deceive ya at this time. My brother, mgbuo gị achọwa m ikwu gị chọwa ibe gị. Nta gị cham aṅụọ m ọbara gị achọwa m ikwu gị chọwa ibe gị. My brother, ka ngwu na eziokwu ihe a Nigeria government lụrụ alụtanwu gị. The fought me, they didn't succeed. Ọwụrụ ala akụ ya alụ ya wee lụta ya. Ọkwa na unu file na unu ya lụtanwu ya good and fine. Ka anyị chịa atọ ya anyị chịa ya onye merie ọwụrụ odegwu. Ada ma aka m na ede afọ na adegwu. Ede afọ is a small boy. Ede afọ no to hell with your so-called amnesty. Thunder fire kwa fire generation with that amnesty lekwu okwu ara gbagbu egele amnesty ahụ. Thunder gbagbu ọ dị ka ede atọ ụjọ na mi be the Caliban. If you don't know me too well. Na mi be the Caliban. Nwanne mma ṅụọ ọbara gị sọk mma sọkụ your blood. Ada ma ekwu okwu too much m laga ada abamba. Sinka wela wa Lagos ịga mere gentle meeting. Ma bọda ka ngwu na-ezokwa ha lekwa agbapụrụ m ihe ụkwụ ala. Wele ekwu okwu a. Kedu ebe akụshi ala dị ọkwa ihube ọkwa mụlọlọ ọkwa mawa ọkwa nna atọ nwanne any army penetrate ala akụ si na abịa bril ala akụ the life of akụ ga-aga laya here arachara m ya akụ ga-atụnye ya ndụ ha any bloody civilian any individual from ụzọ ala akụ nwanne mma agbata ozi ya tụsala iro una confirm ọ na-eme ime ụna ama onye ụna na-eme because ọ na mbatara obodo jụọ oyi. My people, it don't finally boss so now be the update correct the situation as it did for Okigwe and I will say move bring am come show as it dey happen. I beg you share this video and drop your own opinion for inside comment section as you don't read. Don't forget to stay there for Balaba this as you dey watch. Make sure say they share the video so that other people go get the information and know how it did happen. Stay tuned.